ndụ nka nka oru onye ya rukwa ibe yo I'm Prince. Okay, Chukudike. Okay. Okay, Prince, Abu Ibu nwa Ibu. Mana o Igwe ka na-akpọ ya na-akpọ Eze. Eze. Hey guys, I'm live and direct at Izuogu. Guys, I'm so happy today because we have commenced our Ikeji cultural festival. You know guys, so today I want to show you guys some things. Just stay tuned, okay? So right now I want to go inside, interview one or two persons inside. From there you guys will know what is happening. So I'm still your favorite girl, Adam as Shomzi. So if you don't know me, you can go to my page at Shomzi Official TV to know one or two I'm doing there. I promise you will learn a lot of things from that my page. If I carry it today, we'll get you today. Okay, so guys, let's go inside. Come on. If one of you na yire fa pifu omualo imana onye abrosi obere mmadu osi na obere obodo we puta. So guys, right now we want to go inside and see what is happening. Remember to follow this page Shomzi Official TV. Name kita actually by inside the kunu fife name inside. I add one or two persons ajuju kunu we mara Ikeji Izuogu si we bido go. So guys, let's go. And don't forget to share this video. And remember to subscribe to my YouTube channel at Shomzi Official TV. God bless you all. I love you guys. So guys, right now I want to enter inside, you understand? So let's go inside. They want to start playing. Like I'm going to say any occasion I get going to right now we want to go inside so that we play together and watch our Eze playing. Okay. Remember to share this video, okay? Don't forget to remember to share this video, comment and like. Okay, thank you. I still remain your favorite girl, Damazi Shomzi, the one and only girl where like local things. Hey, so right now let's go inside. So, mamano.
ejezi ọnụ ya ndị amazụ ama m n'ụlọ ya anụ ha achụ na-achụ mmanụ nwoke nọ ebe a mmanụ anyị were akpọkwu onye nwe anyị ekekere ụwa tupu okike abịa ma anyị ụmụ rugo agbatara n'ụbọchị taadịnụ wụ the 24th of April 2025. Ọ gịnị ka a na-eme? Ihe a na-eme bụ Ikeji Izuogu kpọmkwem wụrụ OyeEgbugbu ya ka anyị na-asị ekele otuto rụchasịa anyị ga na-eje eje, anyị ga na-ana ana uche mmadụ onwere nke ya afụ anyị. Ọ bụrụ na ọ nọ n'ihu, anyị nọ n'ihu ya na-eme n'azụ, anyị anọ n'azụ ya na-eme n'ihu, mana ihe anyị na-asị gị ya enwekwa n'ibe ọbụ na o mere ihe anyị na-arịọ ọhụ ndụ nga ndụ nwoke ndụ nwaanyị oru onye ya rụ ibe Ikeji nke aha 2025 Ikeji Izuogu anyị na-ayọ na onye ọbụla bịara ya nụ ụkwụ o jiri were bịa mara mma, mana nke ejiji anaghị aka ya mma ahụ. Ihe a nọ Odenigwu ọya nọ ya. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, dịrị anyị mma na Nkwọ. Ahịa na-anụ ụbọchị anọ, anyị na-eje eje na-ana ana ahụ. Onye ọbụla na-egburu anyị ihe ọjọọ n'obi, ya na ihe ọjọọ ga na-anọ mgbe ọbụla. Onye nke ọma bịa, papa nke igwe ya gọzibe ya, ya gọzibe ya, ya gọzibe ya. N'ododo anyị na-ayọ Chineke tupu okike abịa ma ya nọnyere anyị tupu o si were masị anyị. Anyị na-esi egwu na-ayọ ka onye nwe anyị bịa gọziwe anyị. Ndewo. Ndị be anyị biko, agbara m ọjị nke mbụ ọgba atọ, ya bụ ọjị ike nwakwa ọzọ ọgba gịnị anọ, ahịa na-anụ ụbọchị anọ. Ọ ga-adịrị na anyị mma, ọ ga-adịrị na anyị mma, ọ ga-adịrị na anyị mma. Ngwa biko ewere m otu
Imogo Amadu na mteruwe o okay. Ụmụada ụmụ otu nọkwa ya. Carry you one our autonomous. Now will be amazing. Ya mere ndị asị unu aka unu aka biko ka a nọ ọnọdụ anyị anọba na-echi o a ga-adịrị anyị mma na-eke dụrụ anyị mma n'oge dụrụ anyị mma na afọ dụrụ anyị mma na nkwọ anya na-alụ ụbọchị anyị na-eje eje na-ana ana ahụ udo dịrị unu udo dịrị unu Biko, unu ya-eje nwere oche n'ibe. Oche n'ibe. ụmụnne ndị na-ekiri vidiyo right now ekwesịghị ekpere achọrọ ibido ihe a na-eme kịta ana ị na-awachikwa vidiyo na-eshie kwa ọdachi o nwere ụmụnne anyị ndị na-abatọrọ maka mmemme a ishie ya ka ha wee kirie ebe ọ na-asa ekiri o dara nne aka m bụkwa nwanne m nwaanyị Adamazi Chọnzi nke Maritime. Data ka anyị na-ebido Ikeji 1925. Make sure na ị na-ekiri this video share kwa to others ka mara otu Izuogu si eme ife ha. Daalụ nne. Biko na fan of life na obi Izuogu. Biko na afọ ekesigo ọjị taa ka anyị bido sie ihe a na-eme. Daalụ nne. Izuogu si ama ndị ya ndị nọ n'okwu ya na ndị onwe anyị na-asụ na ọ ga-adịrị ụlọ mma ise ọ ga-adịrị anyị mma ọ ga-adịrị anyị mma ọ ga-adịrị anyị mma n'Eke n'Orie n'Afọ na Nkwọ ahịa na-anụ ụba na-anụ anyị na-eje eje na-ana ana ọchọ ka o ji eme anyị na-asịkwa briz brie buo ya n'oke osimiri ndụ nka nka o ruo onye ya rukwa ibe ya onye ahụ nkwara ma ibe ya efune biko tupu okike abịa ma anyị na-ayọ
nke anyị mara mee nabata ya, nke anyị amaghị mee nabata ya. Anyị wụ ụmụazị, anyị na-ahụ ahụ n'ahụ ekwekwere ka anyị wụ ya mme anyị, buoro anyị ụzọ, kpeere anyị azụ. Ihe a nọwụ ndụ mmiri, ndụ azụ, onye anwụna ma ibe ya efupedo. Biko ka ọ ha na mere a. Adịghị mbuko n'ụbọchị ata bụ oge ihe awụzu ka anyị ji n'ihi na aka na-amazụ ada amadụ onye aka na-amazụ ada amadụ onye aka na-awa ọjị ada ihe ike ada emere ya n'ihi na nwoke ma ọjị ada agbara ofu mkpụrụ ose ọjị. Anyị akpọkọ ndị na-atụ nzu ka unu bịa tụọ nzu, akpọkọ iche ukwu na ichie ọkpụ nwoke na ọkpụ nwa, anyị akpọkọ nna anyị Izuogu. Anyị eche emechakwa ihe ata dị mmete ọnwụ na anyị emecha emete ndụ mete ihe ata ihe nwoke gara eja ma gara nsogbu ego oyibo. Anyị na-asị na okorobịa dị nke ibe na-agụ akwụ, okorobịa dị na-abịa parụsi na-echere otu ụta ka ọnwụ ọnọdụ ya dị ma anyị sị na ọma dịrị anyị afọ. Ihe anyị na-aya wụ ndụ, ihe anyị na-ayawa ahụ isi ike na-ekwe ezi anyị wee zuo mba. Biko a sị na anyị ka ọma mere ọnụ ọgba ahụ, anyị sị na ndị iro, ndị ajọ mmadụ, ndị oji egbe bụ ndị oji mma agbụ, ndị ọ dịka ihe mmadụ wee wuru nke ndị ọnọ nkịtị enwe efe, ndị egbụma, anyị sị na ha amafịa na eke, ha amafịa na ohe, ha amafịa na afọ, ha amafịa na anya n'ụbọchị na anọ. Ọchukwu onyeta egbu onwe ya n'ọdachi ọzọ n'ihi na ọmụmụ egbugbu mgbe ya dị ya nkọ. Otu ọka anyị tikwara anyị nwawo ụmụ Izuogu niile na ihe mere. Anyị na-asị Chukwu na ndị ala doo mbuko bịa nọnyere anyị n'ozuzu oke ka ihe niile nke anyị kwuru n'ụbọchị tata ka onwe isi nwa ọdụ ọnya ka anyị na-arịọ na-asị ndị na mmadụ bịa nọta ụlọ mmadụ otu n'ụbọchị tata, mmanụ nzu na oke, mmanụ na oye, mmanụ na asọ, akpọkọ ya kootu biko pụta na nzu oke ya afọ na nwa ya afọ na ya na nwa ya na-eso ka anyị na-arịọ okwunye ka anyị na-arịọ Otu a ka ọ dị. Ichi ukwu na ichi nta na Izuogu omenala ka anyị na-abịa eme ụbọchị tata. Ikeji ka anyị na-abịa ka anyị mee mezuo omenala. Ihe unu hiwere anyị ha akwasa ya, mesu anaghị akwasa ihe nna ya hiwere ya, chụma kwasa anya. Udo na ịhụnanya ka anyị chọrọ, anyị achọghị nsogbu. Chukwu oke abịa ma ihe a na-ayọ n'udo, udo chia na anaba anyị, chia na ezinụlọ anyị, chia na Izuogu. Ọchọkọ oyi ma ya ọdachi nwe ọzọ ofe azụ nke ofe gbajie. Onye si na nwa mmadụ ahụ nke ya agaghị anọ, onye si na nwa mmadụ agaghị anọ nke ya nọda, onye na-afọ ya tikiri eze ejikwa ya ọnụ. Ọchọkọ oyi ma ya ọdachi nwe ọzọ ofe azụ nke ofe gbajie. Ndị nwoke ndụ nwaanyị ọkụ nwoke ọkụ nwaanyị mmiri ya tara ma azụ anwụ na biko anyị na-asụ ụlọ na-ekwe na Izuogu ezere na ya udo chia nọ. Ihe na ibu udo adịghị ọganihu na-adị ya, nye na anyị udo, nye na anyị ịhụnanya ka anyị hụ onwe anyị n'anya, kwute onwe anyị n'anya. Ndị na-echere anyị ọjọọ, ihe o chere anyị jekwara ha. Biko anyị Izuogu na-ekwe anaghị kwukwa akwa ya, biko chekwa akwa na anyị, chewe na anyị na eke, chewe na anyị n'oye, chewe na anyị na ahụ, chewe na anyị na nkwọ, anyị na ụbọchị ahụ ijerecha anyị. Anyị eji ha akpọkọta ha apụghị ọ ka ị na-esi eme mgbe niile. Anyị na-asụ ọ ngụ hiwere ọnọdụ a anyị nọ, ihe a niile ịhụrụ anyị na-atụ aka adabagharị na-erie na nkụkụ. Anyị na-asị gị doo na gị imenụ anyị wee na-azụ biko nekwe anyị n'ahọ 2025 a Ikeji Izuogu anyị na-eme ọ ya bụ ihe o dere igbugbu ọ mgba ka anyị na-ene anya na ụmụ anyị ma ndị nwoke ma ndị nwanyị ga-ahụta mkpịsị ngụgụ ha. Anyị na-ayọ ka ị bịa mee gịnị, ka ị bịa nọnyere anyị. Nekwe ndị mbụ na ndị egede bịakwana bịa gbasobenụ nna anyị Izuogu
ebe ọwụ na ọ nọ anyị a na-eru ibe anyị nọ. Anyị na-ekwu ihe ọbụla a na-eme na-ekwenụ ọrụ ugbo na-ekwenụ ọrụ ugbo na-ekwenụ ọrụ ugbo ọ ya adịkwa mma ka onye ọbụla ka emechagha Ikeji a onye ọbụla achọkọrọ ọgwụ ya na mma ya baa n'ọhịa ka agụụ ghara ịgụ mmadụ isi abụ okpu ka akwọchi ọka ghara ịbịakwa o. Biko anyị na-asị oge anyị ji egosi ndị be anyị ndị ọbịa ikwu na ibe na ndị Izuogu ma anabata ndị ọbịa na mmemme a na-akpụ Ikeji Izuogu. Ọwụ ejimmara anyị, ọwụ ihe a na-asụ na bekee our traditional heritage, our cultural heritage. Ya bụ anyị na-asị ụnụ biko onye ihu na onye azụ nabatabanụ ndị ọbịa, nabatabanụ ndị ọbịa. Anyị were na-ekwuse biko na-ekwenụ ụmụ anyị anaghị esi ibe niile dị ha anyị iche iche na-abata. Anyị na-asị na ọ ga-adịrị ha mma o. Ụkwụ eji ha were bịa mara mma mana nke e na-eji ya anaghị akakwa mma o. Anyị were na-asị biko na Eke na Orie na Afọ ọ ga-adịrị anyị mma, ọ ga-adịrị anyị mma. Ndị nwaanyị ịmụ nwa na-esiri ike biko Chineke nye ha mkpụrụ nke ahụ, nye ha mkpụrụ nke ahụ, gaa dube ha, gaa chekwaba ha. Ndị onwe ka ọha ha na unu ọrụ anyị na unu ahịa anyị na ibe niile anyị nọ biko gbakwanụ mbọ. Nna anyị ukwu Chukwu Okike abịa ama biko dube ha, chekwaba ha, dubere ụzọ, dubere ha azụ. OyeEgbugbu NdiIzuogu. Tata ka anyị na-akwụnyere nne anyị Izuogu ugwu dịka esi eme kwa ahụ kwa ahụ. Na ihe anyị ji nkwụ elu ndị ichie n'ombụkọ anyị nwata anyị na-arịọ ahụ n'ahụ n'ahụ. Anyị si emetechakwa n'ọkụ ya dị mma, anyị emetechakwa ya dị mma na ihe anyị na-arịọ ka ọ dị mma. Anyị makwara na ọ ga-adị mma n'ihi na anyị nwataghị ọrụ na ya ka ọ ga-adị elu. N'ombụkọ ka unu bịa n'Izuogu bịa nabata ihe a n'obi ọcha. Ma ọ bụrụ ihe kwuru ka a na-eme n'ihi na adịbụ mpe emepụta ya. Ma ọ bụrụ na misteki dị ka unu megide ka unu kọlekt ya dịka unu ka anyị na-arịọ dododo. Eji asị na ọdododo oyibo ọnya anyị na-arịọ biko bịa mere nkwụ na nko anyị ṅụọ na glas na-achụkwu ka bịa aja. Na ihe a na-enye ụlọ ihe ahụ mmụọ ọkụ ụlọ ahụhụ okwu elu a na-enye ụlọ mmụọ ọkụ ihe oyi na-atụta ahụcha ya ọkụ biko ọ udo ka anyị na-achọ na ịhụnanya a na-ayọ Chukwu Okike biko ya dịkwa ya n'Izuogu chekwakwa na anyị chọọkwa na anyị ndị ajọ mmụọ ndị ajọ mmadụ ndị na-echere anyị ọjọọ ihe ochie na-ejekwara ha mgbe Ikeji anyị ga na-eme anyị ehere mmekọta ha a ga na-emezide omenala anyị na-eme Ikeji Izuogu ka unu heri na Izuogu Izuogu unu heri a na-enye unu mmụọ ya na Eke na-enye unu n'Oye na-enye unu n'Afọ na-enye unu n'Nkwọ ndị ụlọ ahụ abịa atịbita nwụọ.
OyeEgbugbu nke 2025. Nke ọbụla anyị na-eme, anyị na-ebuwe Chineke ihe. Ọmasị dị n'elu, ekekere ụwa, anyị na-enye ya ekele. O zuo ezuo, ọ dị nze n'ọnụ. O zuru ezu, ọ dị nze n'ọnụ. Ya mere, anyị ji were na-asị, nna anyị Izuogu, anyị maa mee, nabata ya. Anyị amaghị mee, nabata ya. Udo ka anyị chọrọ n'ebe ị nọ. Na-ebukwara anyị ụzọ, na-ekpekwara anyị azụ. Na-eburu anyị ụzọ, na-ekpere anyị azụ. Ekwukwere ka ihe ọjọọ dọbata anyị. Ekwukwere ka ihe ọjọọ dọbata anyị. Anyị na-asị n'ododo, lekwa anyị, ọpụpụ anyị na mbata anyị. Ihe anyị chọrọ ọgwụ ọganihu n'ụlọ ọrụ anyị, n'ụlọ ahịa anyị. Ebe anyị si enweta ihe anyị ga-eri, ihe ziri ezi. Guys, right now we want to go and eat. Our Eze and other people that are done with everything. Egbuge ano emesidi ife niile. So right now ndị bịara occasion ga-eri were nwụọ. Okay? I want to be out today. You really miss something. You really miss something. Okay, thank you. Ụmụnne m, ọ bụ ebe a ka a na-eri na-aṅụ. Ị na-anya ị ga-afụgasị nri dị iche iche. Ị ga-afụ ma rice o, ma semo, ma ofe egusi, ofe onugbo, nwee ife ị gaghị afụ ihe. So ọ na-eme eme na-akpọtụ akpọtụ. Ihe a bụrụ obere ihe. Ikeji 2025 ọ tọgbuola onwe ya. Unu nepe anya na unu ga-afụgoro m. Asị m na aka ngatachi ọta ka m nwee ike inweta umenji esekwa ihe onyonyo ndị nke ọzọ ka unu wee na-ekiri, ọkachasị ụmụnne m ndị na-abatọrọ Ikeji 2025 ka unu na-ekiri ya ebe unu nọ. So right now guys, I chọrọ ịjụ one or two persons ajụjụ ka ha kọwara anyị ihe a na-eme n'ụbọchị nke taata. I promise you we learn a lot of things. For those of you that doesn't know our culture, right now you hear so many explanations from the elders. Even me self, I will also learn. Okay, makana amada na amachi penina amacha. Alright, thank you guys. Okay, thank you for watching from the beginning to the end. Ndị video m dịka unu mara onye bụ, anyị bụ nwanne unu nwaanyị Adamazi Shomzi. Right now I chọrọ ịjụ one or two ajụjụ nwe marakwa ife na-eme today. Okay, daalụ ime nwanne mmadụ. Biko anyị nwere ike ịmatụ afa gị mara onye bụ. Aha m bụ Prince Okechukwu Dike. Okay, Prince, ya bụ ịbụ nwa igwe. Mana ọ igwe ka a na-akpọ ya, na-akpọ ya Eze. Eze ka a na-akpọ ya. Okay, daalụ ime Prince. Biko enwe ike ịgbatụ anyị ihe a na-eme today maka tụgasị ndị mmadụ obi a. Ihe a na-eme nwere ike ụlọ nna anụ maka Ikeji. Ihe a na-eme ha dị na usoro Ikeji a na-eme taa ka a na-akpọ OyeEgbugbu n'ala Igbo. Ọ taa ka anyị ji egbu nri ndị nna nna anyị ha ehi, mana ọnwụ na ọ ya wụrịrị ehi inwe ma ọkụkọ ma ewu nke ọ na-aka gị ruru taa ka eji egbu nri ha. Ihe ọ nwere ihe egbu ihe onye na-eji akpọ ya OyeEgbugbu. Ụnyaahụ Eke ọdụ Ikeji ya ka eji eje na Eke ọbụla dịghị nso jee ebe ahụ jee gote ihe ọbụla ị ga-eji mee mmemme taa. Okay, daalụ ime Prince maka nkọwa gị. Biko enwekwana enwe ike ịgwa anyị days eji eme ya wụ Ikeji. Ya bụ Ikeji ọ eziokwu na taa ka Izuogu na-ebido, mana ụnyaahụ wee Eke ka a na-ekwu na ọ na-ebido maka ije Eke iwe gotechi ihe ịbịa taa wụ Oye. Emecha Oye ijezi ahụ, emecha ahụ ije Nkwọ. Ma ndị Igbo na-agba ya afọ, mana anyị nwa n'olu anyị ya na-agba ya ahụ.
Okay. Okay. Dari hine maka nkọwa gị. Last year, Ike 2024, enwetụrụ misunderstanding. So, ama nwee, ya wụ ihe mere last year, ọ ka repeatiri ọzọ this year. Enwere ike ịkọwatara ihe? Ya nọ ebe a nụnụ, ọ dị ka dịtị Repeat, ọ maka ndị na-ekiri. repeat. Ya ma onweghị abịa ha na-eme, onweghị nsogbu ọbụla dị. Ihe niile gara ọfụma. Ihe niile gara ọfụma, onweghị nsogbu ọbụla dị. Okay, unu na-ekiri vidio unu afụgo everything gara ọfụma. Maka akwụkwọ nke ya ghara enwere everything gara ọfụma, everything once. So ndị otu anyị, ndị okorobịa na ndị ụmụ agbọghọbịa ka a na-ahụ na-abịa n'Ikeji, bịa negharịa n'anya ọhụụ mgbe ọnwa na-arụ na gara iyo ihe amejezi itoyi nọ mana bịa Ikeji ịghọta. Okay. Okay, biko nwere ike ndị bịara ebe a nwere ike ịkọrọ ha ọfọ na ekele ọya ụkwanụ. Anyị na-arịọ ka Chukwu nke abịa ma chekwaba anyị. Nkwa anyị ji bịa dị mma, ka nke anyị ji na ka ya mma, ka Chukwu nye anyị ọchịchị obi anyị, ọ na-edu anyị na-edu anyị na-ana. Anyị bịakwara n'ụwa o nwere ihe a na-akpọ ime mmọnwụ agwa sọsọ iti mmọnwụ. Ihe ndị a ji ebi ụwa bụkwa n'ime mmọnwụ. Anyị na-arịọ Chukwu ka onye anyị ha ga-eji wee na-ebi ụwa wee na-eme mmọnwụ wee rukwe mgbe ya sị anyị batakwuo bịa ebe ahụ ọ nọ. Ya ka anyị na-arịọ onye nwe anyị. Okay, please, dari hine maka ohere gị dari. Chukwu nke abịa ma gọzikwa gị. Okay, maazị biko afọ ndị mmadụ gbakọtara ebe a, biko anyị chọrọ ịjụtụ gị obere ajụjụ. Okay, ndị na-ekiri vidio m, unu ma ihe anyị na-eme today. Tata wụ n'ụbọchị a na-akpọ OyeEgbugbu. So ka anyị jụọ maazị ajụjụ, o nwere ihe maazị nwere ike ịkọwara anyị, gekwanụ share kwanụ this video, comment kwanụ ma like kwanụ, okay? So maazị biko anyị chọrọ ịma kedu afọ gị biko? Aha m Ogbuehi Maazị Ebere Udensi Eric. Amụrụ OyeEgbugbu, President Emeritus Ndiawa General Assembly, Chairman APU Obaya Branch, oke ekwe nke mbụ nke NdiIzuogu. Yes. Okay. Maazị dari hine maka nkọwa gị. Okay. Yes, ihe na-eme n'ụwa taa bụ 24th day of April 2025. Taa bụ OyeEgbugbu. Taa ka akara ya, taa ka emekwere n'ihe. Mgbe ị na-anya ebe ahụ, mgbe ahụ ị ga-afụ mgbe a na-egbu ehi, mgbe a na-atụ mmanya, mgbe a na-aka nzu, mgbe a na-awa ọjị. A na-eme some incantations ịkpọkute nna anyị ha bụkwa na onye hibere obodo a. Onye hibere obodo a Maazị Izuogu mgbe Ogbu n'ụkpọ Akwannachi, all the way from Amankwụ Arochukwu. Ọ bịa ebe a setụrụ create ebe a as World Bank Housing Estate, as a housing estate, as a township. O mechaa anaghachibe nna ya n'Amankwụ, hapụzie ndị ya ụmụ ya. Anyị continue ebe ahụ ka anyị nọ taa. So anyị nọ every April I celebrate Ikeji in respect of him. Akpọpụ ya ebe ọbụla ọ nọ, akwanyere ya ugwu maka na ya nwa na-emekwara ya nna ya. Ụmụnne ya na-emeri ya nna ya na ebe a na-akpọ Amankwụ Arochukwu. So mana Arochukwu na-eme Ikeji every September. Mgbe eji egwu ji, egwupụtasị ji ka ha ji celebrate ya. So Izuogu bịa ebe a bido mgbe eji akọ ji ya eme ihe. Mgbe ejizi egwu ji ya anakwa ụmụnne ya ga soro ha mee nke be nna ya. Ọ ka Ikeji siri bido. So we celebrate April during farming period, while Arochukwu, our central home, celebrates September during harvesting period. That is Ikeji. Yes, as we are celebrating now, September, some of us will go to Arochukwu and join them there. Okay. Yes, that is our cultural heritage. Okay. Okay, dari hine maazị maka nkọwa gị. Okay, maazị na nkọwa gị na o nwere ihe na-abụ ikwugodoro chọrọ ka ikiri egodi ma ndị na-ekiri vidio. Okay, maazị ya bụ na Arochukwu na-abịa steeti na Arondizuogu nwere common thing. Yes. Ị gara na Arochukwu Abia State, e nwere so many communities or towns that made Arochukwu. Otu anyị bịa na NdiIzuogu taa, e nwere about 21 towns. Akeme, Ogbuonyeọma, Ndiawa, Ndị Uche, Ndị Adịma, and so on and so forth that made up for Arondizuogu. So man, no one single person created this community.
that Izuogu mbụ Ogburukpo Akwannachi. Ofu nne ji ya na Njọkụ, ofu nne ji ya na Imoko. Ndị a na-akpọ ndị Imoko taa is a single person. Mụsara ebe a Njọkụ is a single person. So mgbe ọ bịara obodo a kpara ego through cocoa, palm oil, palm kernel, oil to create all these communities. Now you go back to Arochukwu, kpọrọ ụmụnne ndị tọrọ ya ma ndị ọ tọrọ kpọpụta ihe ka ha soro ya bịa ihe dị n'obodo a na ego dị n'obodo a. So April here may Ikeji respect their father before they go into farm. Yes. Then September they will now go to Arochukwu to celebrate with their brothers. And Izuogu by Nigeria n'obodo a na Arochukwu ka enyi ebe nna ya na Amankwụ. Wow. So otu a ka esi na-eme generation to generation to wee ruo anyị n'aka anyị na-emekwa ya. And then ebe a ka a na-aka Ikeji. Yeah. Ebe a ka a na-eme Ikeji. Enwere gbasarazie no other parents na-eme Ikeji na NdiIzuogu. Ndị ọbụla na-egbu iri nna ha like mụnwa from uche onye kindred egbu igwere m nna m egwu this morning before bịara ebe a. Nke azi anyị bịara ume egbu awụ nke nna anyị Izuogu. Then ọzọ dị ka ibi ebu dịka ihe ejo Arochukwu dị na-abịa. Ha nwere so many ezes, so many traditional rulers that made up Arochukwu. Then when you go to Arochukwu, enwere eze dị iche iche. Ebịakwa na NdiIzuogu, enwere eze dị iche iche. Enwere eze Awa Izuogu, eze Akeme, eze ndị Aniche, eze ndị Ogbuonyeọma, Alụ Amụlụ, Arụ Ụmụduru, and so on and so forth. Then ebịaka na eze ndị anyị, ihe na-achị NdiIzuogu taa 11 traditional rulers. And the 11 traditional rulers and their headquarters is here. Ihe Izuogu si ebe a na ebe a ka enyere autonomous. Uche Izuogu 1982 ebe a ka enyere autonomous. After Justice Ojiako Commission of Inquiry 1982 a grant ya Uche autonomous ona. Then 1996 enyere ndị ihe eme autonomous ha na nwe eze. Then from ndị ihe eme Ogbuonyeọma nwe eze, Akeme nwe eze, Akụnwanta ha nwe eze, Akụnwanta ihe eme na ọtọ Akụnwanta niile. Mana eze niile ahụ isi obi ha ebe a ka ha siri pụọ. Ebe a ka ha siri pụọ ma onye kwere na ma onye ekweghị. This is their headquarters. Maka na eze nke anyị o jiri dị iche wụrụ eze Arondizuogu general na ọ nọ n'oche Maazị Izuogu. O nweghị eze ọzọ na NdiIzuogu nọ n'oche Maazị Izuogu karịa His Royal Majesty Eze Oliver Mbadiwe Dike the third, 10th monarch of Arondizuogu Royal Dynasty. Ọ ihe nyere that name. Oche ọ nọ na ya ma o ji taa ahụ mpụ nke nna anyị Izuogu. O nweghị eze ọzọ nwere ya na NdiIzuogu. Oke Maazị isi n'oge Maazị Izuogu nwụrụ n'ehihie ya n'obodo a, biko nwere ike ịkọwatara anyị kedu ebe e nyere ya ka anyị maragodo. Maazị Izuogu mgbe o mere n'okenye ọ naghachiri be nna ya dịka ndị okenye mgbe ha si eme jee biri be nna ya. Ebe ahụ kwere ka o sitere nara, mana mgbe ọ nwụrụ enyi ya n'ebe nna ya Amankwụ grave ya dị today ejebe onwu na Amankwụ. Then nwa ya nwoke dịka o siri kee unu maka onye ọha ndịrị over authority as far as Arondizuogu is concerned bụ ndị awa ka o kere ekpe to be in charge of everything cultural activities otherwise as far as NdiIzuogu is concerned. So awa have to come and learn chivakwa otu nna ya siri na control kwa other things. Then after awa mekwara okenye naghachikwa Aro nwụọkwa eliekwa ya by the side of his father. Then nwa nke ya bụ Okoronkwo Awa sikwa Arochukwu bịa continue kwa ebe Awa kwụsịrị. After Okoronkwo Awa Oti Okoronkwo came. After Oti Okoronkwo Dikot came in. Dikot bụ onye mụtara His Royal Majesty Eze John Anyaogu Dike our late Eze Dọhamma. Then sọọsọ ya n'ime ndị a niile from Izuogu sọọsọ Dikot bụ onye nara Arochukwu bụrụ oche nna ya bụrụ mkpa bụrụ everything nọtabilizie n'obodo a. Sọọsọ ya bụ onye nwụrụ n'obodo enye ya n'obodo a. Iruo n'azụ ebe na ị ga-afụ the grave. After now we go and show you. Sọọsọ ya from Izuogu ihe niile ọ mụrụ ma nwoke ma nwaanyị sọọsọ Dikot
nna John Dike mụtara Oliver Dike ka e niri na NdiIzuogu na-ekwede grave ebe enu emechakwa unu ga-eje hụ ya of 18 something then ọchịcha na John Dike chia nwa ya nwoke na-achịkwa so ebe a ka ihe niile na-eme so onye nji kọwara ụnụ ya otu ahụ esiri nwee eze arụ ka esiri nwee eze NdiIzuogu. ị nwere ike ịkpọ eze jezie Izuogu, eze Akieme, eze whatever, mana when you say eze NdiIzuogu, you are talking of Isiobi Izuogu being Oliver Mbadiwe Dike the top, no other. We will meet at the Produce Square. That is a produce afọ Ndiawa. Tomorrow afọ ayazụ ndị mmọnwụ ga-apụsi echi ma old mosque spread ma new mosque spread azụta Ndiawa nwanne echi anyị agbada ndị adịma next community ayazụ nkwọ ndị adịma bie next day anyị anaghị eke ịkpa ọcha side almost ga ebe a ka anyị ga-finalize ya Monday anyị ezubezie ike nsogbu adịghị jisi dị ike ụ na-achọkwa n'okwu onwe ndị chọrọ unu okwu mee ka ndị nwoke nọ enu mara we are there to protect you jisi dị ike. This is the arrival of Maazị Mmaduka Okori. Ọ batago n'obi Izuogu nnọọ Maazị. Okay. aka ndị na-aka ihu n'azụ ọha atọ oke ambassador global ndị awa hụ ha ya na ike nga ha adụ n'ihe. Maazị, I'm happy to see you today. Biko Maazị, ka eme mmadụ eme ebe a? Taa ka eze anyị emechaa ebe a ofe eze anyị taa ka ọ na-eme omenala a na-aga OyeEgbugbu nwa ya ụlọ mba nwa si esi ọwa Arondizuogu so mechazi onye ọra mechazi ọnamazi ebe emezi nke dịara ha so taa ka na-akpọ OyeEgbugbu taa ka na-enye ndị nna anyị ihe ha kwesịrị iri anyị emegodo ndụmọdụ na ebe na kwụsị ka na-eje na onye nwa ebe na-akpọ ozi wee pụtakwa ndị aga na ebe na-emezi dị mmiri Ladies and gentlemen, brothers and sisters, Ohanese Namibia, Oyekonanino, and Chief Alot Okori, Okay guys, this is the arrival of Izuogu Agoro all the way from Anambra State. Almost today. No be small occasion, no. Izuogu Agoro, you are highly welcome. Keep watching.
Obi Izuogu. Hey, Uncle Sirine. What's that? Onye Dike number. The bridge builder. Okwarosoha. Yes. Ana Bochi ọhụrụ na-eme. Eze Manyochi. Eze Mania jide mba asaa. Ma Onye Dike na mba kwụrụ. Yes. Ọba hụrụ ikpe ya arụsị ebe Chukwu nọ. Onye kwuru ka a na-eme omenala anaghị ana. N'ogidekwenụ. Ose etiele ike ofu agụrụ abatago n'arọ ndị Izuogu. A na-ekwu ekwu a na-eme eme. Ka ọ dịgo oge mmiri ọjọọ. Mmiri ọnabata. A na-adịgo oge mmiri ọjọọ. Ike ofu agụrụ. I'm not going to have my microphone. What about ike ofu agụrụ?
ndị nọ na mba ha ga-agbata ego ha ga-enwere ihe ọma progress ga-adịrị ya adịghị unu mma ụmụ Izuogu ndị jere ije nri ma ndị nọ n'ụlọ ma ndị jere mba igbugbu ihe ba ya mụta ozuzu oke mụọ ozuzu onye mụọ ozuzu ọbụ mụrụ ya ozuzu ụgbọ ịbụrụ ụmụ nwaanyị Izuogu ndị unu si na bụ unu n'ụlọkwa ndị unu jere na mba mụtakwa ba ya mụtakwa ozuzu oke mụta ozuzu onye mụọ ozuzu ọbụ mụọ ozuzu mkpọ ụmụ ya bụ unu ama mụrụ ọmụmụ maka na ọmụmụ na-amụnye ụlọ ọkụ mụọrụ ụmụ baa ụbara mụta ụmụaka ya elu ụlọ nka azịrị Izuogu progress bịaba ndị nne ndị nna ndị mụchagwara ụmụ mana ụmụ ba n'ibe na-aga ọlọba anyị si ka obido gabazia Izuogu ihe dị mma mebe Izuogu mana ime ibe anyị na-ekwu n'ọgbọ anyị bụrụ mwakụrụ Izuogu n'obi ya anyị si ya bụ ndị ọbụ ndị na-eji ibe ọjọọ ndị na-agba mbọ ka gbakwatuo ibe ọma ndị na-emegide nwanne ndị si n'Izuogu na onye ọmandịrị ọnụdo na anya emejiri ifu n'anya bili ọ sị ma na imegideba ma na imegideba imegideba bụ udu anya onye nwere ihe ọma n'Izuogu ibe ọma sọrọ onye ahụ mana onye nwere ihe ọjọọ bịa ihe ọjọọ so n'ihe nwere ya anyị kwutekwere iwu anyị asị mụ ajọ mmụọ jụrụ ụmụ Izuogu niile ibe na-ebu ajọ mmụọ bụ ajọ mmụọ ka ọnwa wetagara anyị ajọ mmadụ chụrụ Izuogu ibe na-ebu ajọ mmadụ igbugbu onye ka ọnwa wetagara anyị Izuogu ya dị Izuogu ya dị Izuogu niile ya dị ịma na Izuogu agụrụ bụ ajọ ndụ n'ukwuru ibe sọrọ ya ọ gbasịrị agụrụ ka nwụ Izuogu na-ekwu ibe sọrọ ya a na-apụkwa Izuogu mma ekwugide okwu tatachi amara Igboolu mana ka mgbabụla na isu onye ọkụ na-ekwe onye bụrụ Izuogu bịaba Izuogu iwugbu ihe onyedike na-agbabezigbo mmanụ onyedike na-agbabezigbo agamụ maka na aka zebụ ma agba mmeje ọgbọbụ Izuogu sịbụzi ike asụlụọ anyị bịara Izuogu ka anyị kwiri igwe igwe anyị na-eme ọfụma na igwe Izuogu na-eme ọfụma Izuogu ọgbọ onye ile n'ike na mbagadịya maka ndozi ọgbọ n'isi onye ọ bụ na-abịala ebe ibe anyị na-ekwu ele anyị si gọrọ igwe ka si gọrọ unu niile ibe dị mma mebeli m unu niile o nwere ndị na-ebe akwa anya mmiri pụsịa ka ọchị bịawa o nwere ndị ibe isi ike na-enye nsogbu ozi m Chukwu na-atụgharị n'ụzọ ka imebi ya ka ụmụrụ bataba ego ndị dị mma wee mebe ụmụada ndị ụmụ nwanyị maka na nwaanyị ọbụla bụ ada ka ọ bụ ịbụrụ ada na-ebi na anụ na ibụrụ ada dị na be nne gị ha si m unu si wela isi mkpụrụ aka gọba ọfọ Izuogu anyị ya dị mma Izuogu ya dịrịrị mma na-azụtara nne ehihie ọma Eze Dike nwere ike ịgwata onye ịbụ na marakwa n'afọ gị My name is Honorable President General NdiIzuogu Ikeji na-esoro ma nwa na NdiIzuogu wụrụkwa aka ji ọhụụ na Obi Eze a wụrụ second in command na Obi Eze.
Okay. Yeah, second in command. Oh, na Yes, after so. Eze. Now, on one on I get many of Piazza. I'm the second in command. Okay, Maazị dara ihe nne. Okay, Maazị biko ihe a na-eme n'ụbọchị nke taata nwere nwere ike ịkọwara anyị ka anyị mara yes ekwe ihe a na-eme n'ụbọchị nke taata. So that ndị na-ekiri vidiyo ndị na-amara wee marakwa ihe anyị na-eme n'ụbọchị nke taata. Actually, ihe a na-eme n'ụbọchị taata ahụ Ikeji Arondizuogu. Today wo 2025 being 24. Woro orie n'afịa. Ọ tata ka emerụ nna Izuogu Ikeji. Anyị mesịa kịta ya namazie onye ọ na-ejezie emerezie n'ụlọ ọ ka o si wee dị ọhịa anyị na-eme ụbọchị tata. Okay, Maazị enwere ike inyetụrụ anyị obere history brief otu esi eme Ikeji. Ka esi eme Ikeji wụ anyị wụrụ ụmụ Izuogu anyị bịa n'obi eze mesịa ya anyị bịa n'obi eze mesịara nna anyị Izuogu anyị anazie na be anyị n'iche because onye ọbụla nwere ihe ọ ga-egbu n'ezie onye ọbụla nwesịrị ihe ọ ga-egbu ma ndị ga-egburu nna ha ma ndị ga-egburu Chineke ha ma ndị ga-egburu ihe niile onye ọbụla pụtasị ezi ọfọ kaụzi n'isi kaụzi onye na-arụzi omebe nke a so esi ebe a na-ahapụ kịta anyị anabazie na ụlọ anyị niile dị iche iche ga-ebidokwazi emekwazie nke ime ụlọ. Okay, dara ihe nne Maazị maka inye ya nye ohere ịjụ gị ajụjụ. Maazị biko ọ bụrụ na eze a nọrọ nso na ya wụ Ikeji eruwe ị nwere ike ịhaziri ya ihe. Ahụ m aka ji ọfọ ihe ọhụrụ a ga-eme n'obi eze ga-anụ ya present. Enwekwa na onwe ka o si dị. Onwezie na onwe ka o si mee anyị ji amakwa bọtụ na usoro ewu eze ga-anụ ya wuti ndị aka ji ọfọ ya enweghị ike mee ihe niile ọ gaghị na ọda ọ ka esi eme ya. Okay, biko enweghị inwe ike ịgwa ndị na-ekiri vidiyo ma ndị na-amabeghị ihe omenala bụ onweghị inwe ike ịgwa ọhaneze na-ekiri vidiyo. Ihe nwere ike ịgwa ọhaneze na-ekiri vidiyo ahụ na onwe ihe dịka omenala wụ isi because a na-ahapụ isi aka agba oriọm iwu ọchị ha ịhụ na ji esoro n'ala ji itinye n'ala oge ele olu ahụ oputekwa ọzọ o nwere ike ọ bụ ozi saiz ahụ o nyere gị mgbe itinye n'ala ka ọ ga-enye gị onye aka iwu mmadụ dị so na no matter whatever ihe a na-asụ ụka dị mma pụtara o nwere onye ji ahụ na-ekpezi ụka ka ọ chefuo omenala be nne ya because na omenala tọrọ ụka bịara abịa ụka bụ ihe ndị ọcha wetara anyị mana onye na-emezi omenala ọ na-eme n'ụzọ gịnị kwụ ọtọ ihe na-enye ndị mmadụ advice ọzọ dịka ibie n'ime Ikeji anyị na-eme Ikeji ndị Izuogu ihe anyị ji akpọkọ ndị ọyị onye bụ mgbe anyị ji eleta ndị ọyị wee karịa mmadụ niile onye ọbụla bịara Ikeji anyị ji enwe aṅụrị mesie ọ na-asị ike mgbe Ikeji ahụ kwụọ so ihe mere Ikeji ndị Izuogu so ihe nna anyị a mere ọ gaghị abịa na nke anyị nyụọ ọkụ ịghọta maka onye mere ihe nna ya mere ọ bụrụ arụ. Ekpere na-ekpekwere unu unu nwa ndị na-akọva anyị si na ụkwụ nji bịa nje ejiwe na ya aka ya mma anyị na-ekpere unu wụ ụmụ nwaanyị bikọs na nwaanyị ọbụla na-ekpe ekpere ka ọ baa na be di ekpere na-ekpe n'isi unu wụ na unu ga-anụta di unu di unu ama nta afụ di ga-eleta unu anya ịmana enwere ihe wu di nwee ihe wu nwaanyị unu ji anụta di so at unu nụta di unu enwe aṅụrị di and unu ji amụta nwoke mụta nwaanyị mana onye ọbụla sị na okwu anyị kwuru n'ụbọchị taa maka okwu ekwuchara ṅụọ na ọ dị na mmezu onye ahụ ebe ọkụ sọ megide na afọ ụra otu anyị si kwe gosi wedị na Chukwu ekike abịa ama a gaziere unu ndị ada maazị ka unu ụmụnne m. Okay, ụmụnne m. Thank you very much.